I follow this video mgbe star Soludo ojelo ọba then jepa bịa mee video si na Soludo si onye a na-ebo ebubo na kwetegokwan. It's so obvious that people will leave ihe governor okwu that thing si na okwu inu ka ọ tụrụ, but they left what he said, the full video ihe men they play the part ha like jeje welu video ebe Akwa Okuko na-eme 1 or 2 na-epost si na Akwa Okuko na-eme charity na ojikwa wee bụrụ nke na ojikwa wee bụrụ nke ọzọ. All these things begin ka a na-agba egwu ka Akwa Okuko wee nwee ike wee fụ na ha na mma. Enwe mgbe m post na Facebook wee sị Akwa Okuko ịpụta all this your ambassadors ndị kolele ndị niile kwụrụ ụgwọ mere kolele bitas advert chụkpọ ha nche niile because ha like gị. They don't like and value you. So Soludo wee bata Anambra State wee ọba wee kwucha ndị ọba wee niile dan wee imago wee gube ego and he used diplomatic language. All that to show that he na-emekọ ihe with somebody intelligent. Soludo the intelligent, but he's not wise. What him na-ekwu, Soludo is intelligent, but he is not wise. He used intelligence diplomatic language for these people ndoba. Oh, he made this video na kwa dineneketa. Because now, how can you say something after everything without calling the name of Onye Nagba, or the key use illusion? It's as if using an illusion to narrate something that doesn't exist, but give it an image in the heart and in the mind of people and in their eyes. You gave that in an image and you narrated a full course gospel on something that doesn't exist. Yetago, enweko sweeti okwu Akwa Okuko hanawa. Enweko sweeti ya we nwekwa nwe sekwa hana odi okwu ya n'aka na unu na-asịkwa kambreke unu na-asịkwasị gbaghala Akwa. Does it mean that na Akwa dị guilty? No, onye dị guilty na ayo mgbaghala. O nweke na ọ bụ na the way ha yesi wee kwokwu ngwa bụ na ọ bụ na ejego we did say na Akwa Okuko we find they are guilty. That is when they will not come back. He will not be pardoned. But as for now, that he cannot intervene na court, that he doesn't have the judiciary or to get anyone to go there. That is when GWS na even make it with only the intelligent. You have to be wise and have wisdom, because them they would like to be diplomatic. That has been their biggest mistake. We may rule video mbondoba si unu na Soludo bia ku unu welo nwa yosuwo ya mana before Soludo abia unu ejegoje mail campaign APC si no so APC ku unu cho na your state na una please no APC ku ni vote maka Soludo ji nwanne unu nwoke unu chefuzia na Soludo ka nwete na ya achi not anything can happen. He often lose the election. In few before a man swearing, he can decide to jail your brother for 5 years. That's when you know that Soludo is intelligent, but he's not wise. I will not say the part of everyone earlier. That would be now if they reach out to me, I will tell him where he's making a mistake. But for now, he's playing with the mindset of Ndioba, and they are falling for it. They are indeed falling for it. And I got so when my video on cool down. Kono nene editing. Kono fona Ndioba made a mistake, which is not what they are supposed to do. What they should have done is gene aneji nganga igosi na mmadụ no na-emegbu gị no na-emegbu ono na-eme na ono onye abụọ. No, don't show him that Akwa Okuko is all you have. Rather treat Akwa Okuko as one of the people you have. One, many people are putting all emphasis Akwa Okuko is the only savior or Banwe. That is the mistake unu na-eme. And two, you people are putting more interest about Akwa Okuko but the all in the Obanwe. So he will now have to act on it because na odiko juno na mkpolamo. Odino ko bujuno na mkpolamo like this. So you people will now have to dance to his own tune. So Ndioba, you've also made a mistake from your own side too. That in Ahunu Jejemewe is not something you should have done. You should have allowed him to do what brought him. As in him working eme dianobi. Ini ne butelia
unu eme koma men unu eme ihe niile bugo ome ihe butelia mana. But then after all said and done, we process na nekwa we say, oh, na like what you guys did, okay, and for you, na expect ka governor be down see okay na children no happen akoko na in a campaign ground. Far, it will never happen. It will not happen. That's when you to lose is intelligent, but he's not wise. And Ndioba fell for that diplomatic obiabuzola or the one. I love this youth. First of all, I appreciate you. No, can them one year when I for that's number one. Number two. Why align here Nina and Epo? The name and land grabbing I Bagalugofa. The name and I watch a pocket in there, maybe I have Bagalugofa. Now I'm a Mabo no okay, as for Mbayalo, I wish that them naga. Or would I do a call bad? Eh? Or would I know about the thank you very much. So, Kaira Pononka, Makaiva and I try Mebo to cleanse back and bring back over to its lost glory. Information on them whether ndị ịma na ọnwa alụ gbara afọ n'ime ọba ọ bụrụ ọsọ n'ọba na ebe ndị ọzọ kwa nwere few communities ọ dị ndị na-eme ọwụ ma kolos ma ikolo ma ndị otu ya bịazie na-emebi ụmụaka na isi na-aghasasị unu ga-enyere aka iso wee cleanse the society. Two things: it cleans the society of drugs, kidnapping, the Nigeria onye ategi generally anike unu ga-enyere aka na ya. Nke ịtọ, ndị na-eme ife ya wu a weli anan ụmụaka n'iyi I get clean fanta in the clean ọba. I cleanse ọba. Now the first stage dị n'ọbụna mgbe a chọpụtara na onye a na ife ọ na-eme no ife dị njọ against the law eme ya arrest. Kita they are going through trial ọpịa fana na court. Once email arrest, police email mmadụ arrest, he send there to court. Aka onye mere arrest emego gịnị apụghị ya ebe ọ nọzụ with the judge enye the judgment assuming not the for more the against or not the against. That's when you will now be asking for pardon. Emma Ivana, only solo my Ivana. All the Ivana. No one don't be me on easy. So you will then be asking for pardon. Because you don't ask for pardon for any adro convicted. Or any overall process anaga and they pay a court. They say a pardon go there. A pardon mean no na or they go guilty. Or yeah. Which means ni go deep ben or the guilty before a pardon be. Opia? It was on easy. On the new one easy. So the process any governor Ibanania kita bo in a message interfere and get the judiciary finish yenkefa oburuzie na I find they are guilty. That's when we can have this meeting again. You can now say okay, if we're if we're joining them okay. Now, which means you have already admitted now. But no, Onyana Balama,
ọ na-enwe aṅụrị onye a na-ebo ebubo okwegonu ịghọta ife m na-ekwu onye a na-ebo ebubo mego gịnị I don't know if you get my point. Inu ka m tụrụ inu Igbo ka m tụrụ maka onye dị guilty onye si na ife m mere dị njọ na-asị na gịnị gbaghara m ị gaghị anọkọta bụ a na-ekirite ejidere onye a na-ekpe ikpe o nwee lọya gọọmenti nwee lọya a na-ekpe ikpe ịnọkọta isi ịgbaghara gị ya amara m na aghọtago mgbe a ka ị ga-asọ ọnwụ na mmehie adịrọ gbaghara amadị ma nọọ ị gaghị agbaghara na onye a convict bịara what if ọnwụ na court mesịa sị na ọ dịrọ guilty isi na ịgbaghara gị ya isi na ịgbaghara which means na ọ dịbụ guilty amara m ma ndị mmadụ na-aghọta ife m na-ekwu I can hear you telling me so ife anyị ga na-eme bụ ka jabụ ikpe bee ọsịsọ ọkwa o bezie ọsọ then eze ụzụ n'ọba amakwa m ichiri echi ka ala ya sị eze ụzụ n'ọba nke ndị youth eze ụzụ na nke ndị youth anyway mgbe a eze ụzụ na ndị youth unu chi ya takwazi ọzọ anyị akpa ya mgbe a unu ga-ekwuzi ya aga m ehost ụmụ unu na gọọmenti haus na light house ana ọka ọrụ na anụkwa ya unu abịazie anyị akpa maka ya